na-ada nna ya na ndị be Onyenze niile nọkọta ebuga na restọrant na-akwa na-akụ ngaji n'ezinụlọ ka Adaobi si wee were ihe niile wee na-akpasa o jizi Adaobi na-ewetela anyị ihe ndị ọzọ wee bido ṅụba mmanya ahụkata mmanya ihe ebute salad abacha nke bụkwa kind of salad ya na ọka ihe na ọka anyị ebidokwakwalie nọ nkesa ọdịje wee so ije were eliri ihe soziri na-amụwa ị na-ahụrụ ahụ otu tọmbụl mezi ọdịna imechezie equalize today nke ahụ ka a na-akpọ and tupu ebido libe nri a na-ewetekwa dice ewetete ụmụ ihe maọbụ ma poteto ma chinchin ma ọnọdụ ma ọtọkọ ma ọtọ edebi were nke ahụ wee bido wee sacha wee bido salad salad ọbụla tomato salad anyị tinye anyị tomato salad ịma na tomato salad na-asacha afọcha salad tomato salad so ịchọ ị ga-emerisi tomato salad anyị na-arụwanye anụ chicken a na-ara ka abịa kwụbichie ya ịchọ ha abịa ịchọ fuu ebute ịchọ kwọchi nke a bụ anyị na-enye anyị nwanyị anyị si bịa ebe anyị na-erite n'ihe maka na ịma na asị ihe niile nọkwa n'ime ụwa gbaa na nwaanyị na onye ekwe nke a ga-etinye dịbụ ọkpa akụ eluigwe dịkwa ka ọnụ ọkwa ifu gọgharị kịta isi ya onwere ụmụ ya niile onwe nke obi ụmụ niile o nwere na US ụmụ ya niile ụmụ ya